Igbo bụ Igbo, nke onye ji ya zere. Ka bụkwa Oriakụ na-ekwu. Anyị maara ihe bụ ọjị, mana n'ụbọchị nke taa, a sị ka anyị nebekana anya n'ibe ọjị, ihe ọ pụtara. Ibu e nwere ọjị gbara otu, ya bụ o nwero nkewa ọbụla. Ihe a na-akpọ ya bụ ọjị dara otu. E nwekwazịrị ọjị gbara abụọ. Ihe a na-akpọ ọjị gbara abụọ bụ ọjị kụrụ aka, ya bụ ọjị nwanne na nwanne. E nwekwazịrị ọjị gbara atọ, ya bụ ọjị ikenga. Ọ bụrụ na ọ nwere nwaanyị ọbụla dị ime n'ebe ahụ, a ga-asị na ọ bụ nwa nwoke ka ọ ga-amụ, n'ihi na ọjị a pụtara gịnị? Ọjị ikenga. E nwekwazịrị ọjị gbara anọ, ya bụ ahịa anọ ndị Igbo: Eke, Orie, Afọ, Nkwọ. Ọ na-ezipụtakwa ezigbo ihe. Ọjị gbara ise bụ ezigbo ihe, ọ na-egosi akụ na ụba, ihe akụ akụ na ihe enwe enwe. E nwekwazịrị ọjị gbara isii. Nke ahụ adịrọ mma ma ọlị. Nke ahụ bụ ajọ, ọ na-egosi ajọ ihe ga-eme n'ebe ahụ maọbụ n'obodo ahụ. E nwekwazịrị ọjị gbara asaa. Nke a gosiri nnukwu ihe, o gosiri ezigbo ihe na-akwado ime ebe ahụ. Ebe ọ bụla a wara ọjị gbara asaa, a ga-ekechi ya debe ma were ọjị ọzọ dochie anya ya. A ga-akwadokwara ọjị gbara asaa ahụ nnukwu mmemme. Ndewonu. Biko tinye aka n'akara ịhụnanya, kwupụta ebumnuche gị ma tụsapụ ozi a.